Ada, kedu? Adị m mma. Kedu maka gị? Adị m mma, Ada. Daalụ. O nwere gwam a na-achọta na ọ siri ike inweta azịza ya. Ị nwere ike ịgwa m azịza ya ma m jụọ gị? Jụọ m. Ana m akpọkọta ndị mmadụ ọnụ. Gịnị ka m bụ? N'oyibo, I gather people together. What am I? Ọ siri ike. Ga-enweta ya. Azịza ya bụ okpokoro. N'oyibo, the answer is table. Ị mara ihe. Nye m aka gị. Ka anyị mee ọsịsọ laghachi na klaasị. Nke ahụ bụ eziokwu. Daalụ. Ka anyị mesịanụ.